Ndeewono Igbo ndị ọma, ekene m unu. Ka unu mee ndị be anyị, unu n'anya na midia kịta, ndị niile na-eweta ozi unu fụ na a na-ekwukarị travel. Ọ bụ travel ma stodi dị na ya, ọ bụ travel. Kedu ihe a ji emekelilie? Ala adịrọ mma, osifa n'aka, osirefa n'aka. Ọ bụ ndị na-echekwa obodo ka o si n'aka. Ya bụ ị ga-atafu ụta na fa na-eje ebe fa ga-ezelu ndo. Mbakwa, ịma ntakwafu ụta. Ụfọdụ na-asịsị agbapụzila, mana ịma nyenwufa nni, ịma nyenwufa ọrụ. Ka ihe iji ga-atafu ụta adịrọ ọlụfa. Ma ndị na-eyi ndụ egwu, o nwere onye na-alarụ ụla wele ofu anya na-alarụ. Ọ bụla ya, ọtụtụ ihe na-eme, obodo etisego. A sị na ọkụkọ amalia nri. A na-eti mkpu si na ọkụkọ na-eji ọnụ amali nri. Ọchịrị ụkwụ na-abọ wunye na nri. Mba ụkwụ ahụ o ji abọ nsị, ọchịziala ya wunye na nri. Ka ihe a ga-emezi, oke n'ọhịa ngwele n'ụzọ, oke n'ọhịa ngwele n'ụzọ. A sịrị na oke osisi adago n'ala ka ụmụ nnụnụ juzie ọhịa. Ọkwụ ya na ndị be anyị. Ọ bụrụ obere ihe ka a na-afụkwa ugwu. Ya bụ, ị na-apụ, jụkwa ese ebe ị na-etinye isi. Jụọ ka ndị ahụ si eme. Kedu ka fa si enwe akwụkwọ? A na-enwetakwa akwụkwọ. Ụkwụ ewee sie gị ike n'obodo. O nwere ihe dịka akwụkwọ. Akwụkwọ karịrị ego. Ịbata obodo nweta akwụkwọ. Akwụkwọ karịrị ego. Jụọ ka esi enweta akwụkwọ obodo ahụ. Anyị ga-apụta na akọwala unu nye n'ofu n'ofu. Obodo nke a na-ekwe ka fa si enwete. Obodo nke a na-ekwe ka fa si enwete. Na-ekwe nke ndị na-ata akpụ, na nke ndị na-afịa arụ. Na-ekwe uru, na-ekwe ọghọm. Ọ bụrụ ma unu gee ntị na Sudan ka ihe na-afịọ, a na-anụ ọgụ ebe ahụ. Ndị niile bịa na-akpọkọrọ ndị nke fa. Ndị nke be anyị, ị ga-asịfa bịa kpọkọrọ, ihe anọkọta kpọọ fa afa. Ọ dịka onye enwere nne na nna. Ọ dịka onye enwere nne na nna. Ya bụ ndị Britain fa na-akwadokwa ije kpọkọrọ ndị nke fa. Ndị niile mba US, mba niile ma Italy ma Germany, mba niile fa na-eji akpọkọrọ ndị nke fa. Ọsọ gị bụrụ onye ojii, as long as na ị nwee that nationality, nya dia citizen, ka fa si treat onye befia ka fa si ga-treat gị. Ka fa si wee mee onye befa ka fa si ga-eme gị. Ị nwee right onye befa nwe. Ya bụ ịbata n'obodo, inwe akwụkwọ, ịrapụcha ihe niile, ime anya sacha anya gbada, ijuba ka isi ga-enweta akwụkwọ. Inweta akwụkwọ ahụ, ije na-enweli sọsọ resident permit, na-eri n'unye. So ndị be anyị, ihe a na-ekwu okwu bụ ije na-enweta sọ resident permit, na-eri n'unye maka ime ewere akata mkpọ ego. Ịma na ndị niile ị ga-akwụ ụgwọ tupu ị nweta dia nationality. Oluo gị nwa inwetie, ị ga-akwụ ụgwọ. Ụfọdụ na-ana 1000 plus a. Ịgbalị enye na naira, ọ bụ million. Olu 1 million. Ya bụ ụfọdụ asị mba na fa ama nwe na fa ga na-eri n'unye. Nwanne m, ọ dịkwa mkpa iri n'uzine. Jee nweli ejidie nọdụ ike. O nwere ezigbote advantage. O nwere nnukwute advantage ebe niile. O nwekwe ka ọ ga-eluo egwu arọ ndị nkata ike. Ya bụ ọ bụrụ na ị nwee sọsọ dia resident permit, ị nwere dia nationality. Ọ bụ ọkwa ka fa si treat onye nwe dia nationality ka esi ga-treat gị nwa. Mana nchọ ụlọ, mana ịgụ akwụkwọ, mana mma ọtụtụ ihe. O nwere ka ọ ga-eluo fe treat ndị nke fa ọfụma karịa preferential. Ya preferential treatment enye ndị nwe nationality. Ọ bụrụ na ị nwere ebe agha na-ada kịta, abịa ịkpọkọrọ ndị nke fa ka agbapụ ọsọ wee zọpụta fa ndụ, ama mkpọkwa gị. Inwe so resident permit, ama mkpọ gị. Ya bụ jee ri n'unye. Ifuro Canada na-eme ọfụma n'inweta akwụkwọ. Ije mee asylum ebe ahụ, a na-enye gị ọsịsọ. Ifuro Germany, ọ bụ unu fụ Germany adị enyekwa akwụkwọ. Ijegodi aduro
asylum ukwu nke nta fa ya na-enye gị, fa ga-edebe gị ebe ahụ, mana fa ama deport gị. Ị ga-anọ na the country, fa ama deport kwana gị, fa ama nye gị akwụkwọ. Ụmụ nwaanyị ka eji enwe akwụkwọ, andị ọ bụ ndị katara arụ agadi fa ka eji enwe akwụkwọ. Ije ịnụ ndị dị yoli yoli, ndị ahụ na-ajụ ajụ. Ọ bụ ndị agadi fa ka na-ekwete ndị be anyị iweli enwe akwụkwọ. Ọzọkwa Germany ji dị mma bụ nwaanyị dị ime ọ chọọ nwoke nya nwere akwụkwọ, nya dị ya citizen. Nwoke ọnọklidelie nya abụọ sign ya si na ọnya nwe nwa. Ịmụtuo nwa enye gị, nye nwa gị, unu niile enwe ofu ihe. Ọtụtụ ndị be anyị nwunye fe enwere akwụkwọ, fa nwere ọ na-abụfa dị ime asịfa gaa Germany iluo ikwuo ofu nwoke ụgwọ si anya si na ọnya nwe nwa, na ọnya dị responsible. Nwa gị enwe akwụkwọ, nwunye gị enwe akwụkwọ, o mechaa ọ nachighi enyekwe gị, unu niile enwekwe. Germany dị mma na nke ahụ, mana fa dị njọ na-ewe n'asụsụ fa. Ịsụga asụsụ fa ịtọrọ atọ, ya ka anyị ji si mụọ asụsụ gị welie kpọrọ ihe. Fa jikwa asụsụ fa kpọrọ ihe. Ịmara asụsụ fa ahụ ịtọkwala atọ, fa anọkọtara were ọnụ fa ji eli ji na ede suo oyibo. Ya bụ ị na-eje ebe ahụ ịdịredi ịmụ German, ọ bụ ebe ọnọdụ mma. Ma obodo na-enyekwa akwụkwọ ọsọ ma ije asylum bụ France ya na Belgium. Fa na-enye akwụkwọ ọfụma, fa na-enye humanitarian ground, fa na-enye na humanitarian. Ọ nara afịa arụ, fa atụrapụrụ gị akwụkwọ, nye gị ihe niile ịchọ. Ọ bụ fanwa. Ya bụ Canada, ekwugo m nke Canada bugodi ịtụrụ anụ ọkpa wee jee adụrofanye bụ asylum. Ma ị na-asị asị ma ị na-ekwu eziokwu, fa enyego gị akwụkwọ. Ọ bụrụ ndị obodo ọzọ ihe dịka Sweden bụ nwaanyị fa ka ejikwa enweta akwụkwọ. Ndị dị yoli yoli na-ekweta. Ọ bụrụ ndị agadi fa na-ekweta ịnụ ọfa mụba nwa wit ndị ahụ fa enye gị akwụkwọ, enye gị enye ụmụaka. Onye ahụ ka ọ dịkwa ịbịa nwaanyị bịa sị na ịbụ die, nwaanyị nwere akwụkwọ si na ọ gị dị responsible, inwegokwa unu afụ gị. Netherlands na ndị ọda Europeans ndị ọzọ ka esi enweta akwụkwọ nke fa bụ aida na imekwela asylum, ma ọ bụ na fa na-akwa enye gị ọkwa ịmụọ nwa si na nwoke dị responsible, fa enye nwa gị rapụ gị. Ọtụtụ ndị European countries na-eme ya, mana inwego akwụkwọ ha fuwe mgbe nwa gị ji nwee. Maka a na-abụ onye dị ime asị onye nwe nwa, nwoke nwe nwa pụta sign ya, nwoke nwe nwa pụtakwara sign ya, enye nwa ahụ. Mana ebe nke fasti dị njọ bụ enye nwa ahụ amanyezi mama, ma ọ bụ na papa si na ọ dị responsible. Ịgbago ọ bụ kala ihe ụmụ nwaanyị nya onye dị ime nwoke nwere akwụkwọ asị na ọnya nwe nwa, abịa enye nwa arapụ mama. Na ọtụtụ ndị European countries, mana Germany a na-enye nwa ozugbo, nye mama ozugbo. Ọ bụ ya iji ebe ọzọ enye sọsọ nwa arapụ gị. Nya iwu dị n'iche. Abịa n'Italy ma Spain, tupu ị nweta dia paspọt, ọ na-eruche 15 years. Abịa na ọda Europeans 5 years inwetego dia nationality. Country dị iche. Ya bụ ihe anyị ji akọrọ ya ka ị mara ebe ị ga-etinye isi, ka ị mara ka fa si eme, ka ị chọọ onwe gị, zọọ onwe gị. Chetakwana na anyị bụ Igbo Class World, ndị na-akwalite ọdịmma ndị Igbo, ọdịnala na asụsụ Igbo. Anyị na-asị ka anyị jisi ike na-asụ asụsụ anyị, ka anyị ghara ịsụziri ụmụaka anyị bekee. Maka gịnị? Fa na-eji akwụkwọ, eji oyibo akụziri fa akwụkwọ. Ka anyị kwanyite n'onwe anyị, ka anyị ghara ikpochapụ bụrụ agbụrụ na n'iyi.
anyị na-ayọ unu bịa na-anọnyere anyị n'Igbo Class World Facebook page anyị. Ọ bụ ebe ahụ ka anyị na-akụzi nkụzi na Zoom kwa Satọde na ụka. Satọde na gịnị? Ụka. Ịchọọ ka nwa gị mụọ asụsụ Igbo, deela anyị edemede na ịchọ, anyị ga-anabata gị. Osoli ibie mụọ akwụkwọ dịka nwa afọ Igbo. Chetakwanụ na onye na-ege ntị ebe a, ya were ihe a na-ekwu, mana ọ bụrụ na ị chọrọ ịbịa na WhatsApp maọbụ n'inbox, ị ga-abịa na appointment. Ihe ị ga-eme bụ ị ga-ebu ụzọ sọskraịbụ ụlọ anyị. Ị sọskraịbụ chala anyị, ị bịa deela anyị postuo ihe, ị deela anyị na kọmentị na ị sọskraịbụ gokwa, ijide evidence na ị sọskraịbụ go. Ka isi ga-ejide evidence na ị sọskraịbụ go? Ije ebe ahụ, ịkụ aka, enye gị link, ịkụ aka na link, o bulu gị baa, ịkụ aka ebe ede sọskraịbụ, ịkụ aka na bel, ịkụcha aka na screenshot onye ijide. Anyị mee post dị recent, ị na-ede ebe ahụ na ị sọskraịbụ golo anyị nye gị appointment mgbe anyị ga-achat. Ihe anyị ji ekwuli ebu na chat dị too much, so anyị chọọ iji minimize number of chat ka anyị nwee ike na-emekote yana ka unu welie na-akwanitekwa anyị, maka anyị bụ ndị na-akwanyite ọdịmma ndị Igbo. Ịbụ onye Igbo, ịkwanyite anyị, ịkwanyitela onwe gị. Unu ekwene ka Igbo nwụọ, ọ bụ ihe anyị na-ayọ unu. Unu ekwene ka Igbo nwụọ. Ndewonu, ka emesịa.